onye ọwa ukweze na-eriji engide nwaanyị ọma dị ka m na lam n'iyi ghe m oghe ndị mmadụ enwesị ike ịhụ ihe ọma na onye dịla m akwado ghere m oghe oge eghegide oge otu ụwa ya ụwa asaa ha nwaanyị Imo ewo nna m ukwu echegile nke ka mgbe ụkọtụ jikere chege ego ihe m tere n'ihu a na-achọ ma o mechasịa sa ihe m gaji ụmụnna m agadi m ala ka ihe a mecha ka itige wewewewe mgbe ụlọ ahụrụ gị gaje n'ụzọ gị na-eti we m ka nkata ọrịa anya ọnwụ na onye ka ọ na-esere gị na ya hapụtala onye mụ na ya n'ala nwunye nwaanyị na-ada akwa na mkpa ịkpa ka kpagburu ogu gbuji ga-esi awụsa mụtadọ ya alachi bak to lenin wọk ya jide m ama lekọta ha debere mgojegwa m oke ibiri ha ka m na onye se mmọda nwaanyị isi nna egide m ote ghere m oghe mkpughe ụmụ okorobịa gafe ote ha na-eloje gasị ọ dị mma kpọnded a na-akwara ndị ọzọ kwa ha kpọta obi elu ha ke ma akwa m ote kpọgo m emume na obi n'elu ọ dị mma ị gakwa na ole ka ibu kọchi ihe ele ebe ị gaji anyway echegile m ga-ahụ dị ngụsa m agaba nwaada anyị a ga-ebulalo na ala iyi ọma n'obolo nga anyị kwesịrị m ịnọ nga ahụ 2 days before eruo mgbe a ga-ebulali ada ụnụ nwaada anyị n'ele ahịa nwaada Ezinne Nwadụ Rosaline Nweke ka ala iyi ọma n'obolo nga na Ezinne kwe na Ezinne Rosaline mmadụ onye ọnwụ n'obolo isi ala mba anọ nga elewo mgbe isi wuru ele otu isiri wuru ọha onye obolo dedugo ka ihe gara aga lụrụ nwaanyị lụrụ m ote kpọọ m n'ụlọ na-asụbarịwa ihe go inweda idi ebe m si mụrụ ote rutu m siri ngalaba ebe m gbagasịrị karịrị akarị echi bịara bịa gbankwụ m ndị nwanne na-azụ kanopi ebe ụlọ my fada ịmakwa ndị rihime ime ndị isi ala mba nọ ndị obolo ndị ala iyi ọma ọwụ ndị ahụ ndị ịhụrụ m anọ na kanopi ndị ebe hụwo ndị umere na ebe amụ nne m umere nne ebe amụ nne m ọha bụ ndị n'ime ọha ndị obolo ịmadụ ihe enwere m rutu karịa ebe niile ngalaba m ka nkụ mana kwa ịmatala nwaada anyị m na-ekwu okwu ya Nwadụ Rosaline Nweke ele otu ikiri gị akwụkwọ nne Matiu Nwadụ bụ dị ọkwụrụ ya Matiu nne Akaji Ugo Sabasi na a na-ayọ Nwadụ Akaji Ugo wa n'ọfụ obolo n'ugiri niile asawa Akaji Ugo ndị eze gbakọrọ agbakọ mgbenu asịkwa na kama a ga-aga n'obi eze ndị eze ji aka ha sị mba chịkalala ka ote bịa n'obi ya ote kpuru okpu eze kpigi esi ya nna m na eze kwesịrịla gọ nwoke ezochiri ụmụ kpọkọnsụ bọọsụ ndị a ụmụ obere bọọsụ Imo ndị a ka ejuo ya yutu niile nọ n'ala obolo so ha otu onye otu bọọsụ kama ụnụ ga-aga ṅama mkpụrụ mmiri na-ezu oche ma ọ nye mma m ihe ụnụ bịa na nri ahụ ụnụ bọọsụ ụnụ meshin gbarawa na gbatawa ego ji iletụrụ onwe ụnụ anya ele onye ga-eme ihe n'ala ebe ka ọ nọ kamgbe ị gbarala m enwekwala nwanne gị nwoke dị oche were pịa wọta nye m sị m nwaanyị Imo aṅụ oche m rịta ọwụ nga ịlala m ndụ nga ọ nụdewere m ya ha ngide m lam n'iyi maka Chineke ofopụ ga-efopụrụ m onye ọbụla ga-anọchi m nwaanyị ma asị mgbe di ya dị ndụ di ya ewe onye na-enye ngwọ asị ngwọ niile di ya nyere n'ala obolo di ya na-enye nwunye ya na-ere di ya na-enye nwunye ya na-ere ụmụ ha na-ere ụmụ 11 wa ụmụ na asị ndị dị ndụ ugbu awa asatio were ndị nwere ike na-ebugharị dọ zere mma ngwọ esi eke obolo eburu gawa nkwụ isi from nkwụ isi eburu gawa relief market from relief market afọ ụmụaka asị arịda ahịa nọ n'ala Imo steeti na nwaanyị nọ na ụmụ ya na-eregado mma ngwọ na-asị ihe ka ọwụwa ebe emere ha mee ngwọ ha rega nọ ngwọ ka o ji zụga ụmụ ya nọ ka ozi mgbe ọ na-ere ọgụ ọ ga-akpaga na otu tipetere n'ọnụ ọ ga-esi obolo buru ogo pụta o were pụta ụta a na-abụ ụgụ ya dị ka nga a na-abụ mmiri nsọ fadede maka Chineke kere m na gị na onye m jisi ngara ngwa udo ote ịma na ana m agwa ụgba shọpụ m mere m na ama mme ngwọ ịma ndị omi ibe mmiri ha aṅụ nke ha ngwa bụrụ ọnụ lawa agaghị m aṅụgbuli ihe a ga-arị ngwa maka asị njinji ga-agba a na-aṅụ m na-ebukalalụ otu ọ ga-esokwa abara gị nri ugba gị kpọrọ ọnụ na ngwọ m nọ nwa otu nṅụ ọrịa mmanya ngwọ ere vegetable ibute ụzọ agaje taa n'ihe ọnọkwa n'ụlọ m ga-eri onye m jisi m eme ihe ka ịlada esiele m gịnị ụtara dọrọ ofe nọ n'uko ụtara ma na-ejiwekwa ya gịdịkwa m elo n'oge ma na-ejiwe ya nwaanyị adị ya nwụrụ na-abịa n'ụlọ ụkwụ ya dị ahụkwụle nọ n'ihe m gwara gụ mmega nọ na ọ bịara nga m gwegbuo ya elie ya nga elili di ya ma agawa 5th of January onye ọbụla anyị na-ahụ dị na berial nwaanyị na marasị ka ya gburu ya ịnụkwa ihe m kwuru obi ga-akụ gị anya ga-agbọgọ biko kwe emekwuletị ka m na ugbu a akọwara m akụkọ otu isiri gaa eri ije marakwa onwe gị onye ọbụla sịga bịa closer to you so that he want to touch you or man to do anything so onye ahụ no your body will temple nnukwu ya m na-agwa gị maka sọ ọdịdị mma nọ
mana lụcha nwaanyị ọmarị ka m nọ teme m n'umụlọ anya ndọtụkwa ya na-esi onye ọwụkweze na-eri ji ọwụ na-enye I dress to kill agwara m ọ na-agwa adị m ala ka ịga nga ọ ga m gara agide eme m recognize mbata ote amarasị yes the beauty has landed ọwụ ihe ọwụ ụdị mmadụ nọrọ nwakapụta ụwa ya mie ha nna ya wuru onwe ya ote tigre kwesị awụrụ tụ ụwa mgbe ụwa ana mamịrị ike pụtakwa na-apụta Chineke nna kụrụ ụwa anya ọna m ya n'ahụ ma ote ka m ga-esi mamịrị agaji obolo ọwụkwa na ọma ihe oghere ha oghe fufuroro ele otu ọ ga-esi emechi Sarakus nwa m nwoke m mụrụ las ele onye ga-ebupụta ogbe nwa ha ngụ isi ya bụrụ head of state ele onye nwa ga-esi ụdị nwa ma ga-esi ya n'ụkwụ pụta ọkwụ emechi adịdị ihe dọkịta na-adọfọdụ adọna shina mgbawara ọchị ebe ala nọ tege ya n'ote dịrịte n'ekiti chi na-elu ote dịnye ote tụfọ mkpa ya chi na-ehụtụkwa ya na ahụ n'ote ka paradise onye ọbụla aka gara ngụ gbọọ ya akụkpọ ofuo tụka m ewezighị ime odi m ime owu nwoke eteghete ya eme ga-ekwe ewuru isi ote slaga ya lachi azụ ebe o chiri bịa ụwa chukwu gị lekwana anya asị gị na-ejigbulie na ị ga-eto ma bịawa ebu bịa iri bọnkịrị gị pụta n'obolo gị jọ ha ebe a na-akpọ mkpacha ọwụ ugbo emenye baptizim ihe na-akpọ ugbu a ama nkata ime ekwule nkata tago gịrịte ha na ama nkata jụọ ha na nke aka ji ugo gị kpọsabasa dịdịkwa onye ma onye ọwụ kpọọ ha na ha aka ji ugo gwa mgbe ị na-ekwule aka ha wuru ugo tụkwasara gị aga ekekpute bịa ngwa ọkpara ime gị rịrịrị aka lowa ahịa nụkwa gbara ike o diwu ya o I wouldn't blame ibufekwuru otula azụ ka bandị ndị sabat lakwa aka ahịa ọkwụ na ahụ nọta shirizi ozi ugbu a ala iyi ama ndị ala iyi ama niile onye ọbụla anyị na-ahụ dị na beri adịnụ anyị marasị ka ya bụrụ nwaanyị n'ụmụ ihe ọkwụ na anụ etu m si ekwu ya Mpayọs Nwodo nwa mbiji ime ya dede Mpayọs Nwodo kebi swidam m ga-ahụ gị esi ihe mbịarite m nsọkọ mbọ nwaanyị ime obiaja beje chifu ime obiaja beje ọ ga-adị egwu kwadonu bịawanụ ya agwọ benti ada wetu ugwu ga